eguzobego nnọọ ọzọ ya bụ otu kọmitii nke ga-agba mbọ hụ na okwu gbasara anaghị enwe ọkụ na steeti a ga-ahọrọ akụkọ mgbe ochie. Aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo bụ onye mere mmemme eji wee duo ndị a n'iyi ọrụ n'obi gọọmenti steeti a dị n'Awka, ebe ọ nọ wee kpọkuo ndị otu kọmitii a ka a gbasie mbọ ike hụ na ọkụ banyere nnọọ n'obodo dịgasị iche iche na-emepe emepe na Anambra steeti. Onye isi ya bụ otu bụ Maazị Chike Okonkwo, ebe Sa Nwabufo Nwankwọ bụ ode akwụkwọ ha. Kachibụzọ Obidike kọtọpụrụ gị akụkọ a. Ndị ọzọ sonyere na ya bụ kọmitii gụnyere kọmishọna na-ahụ maka ọkụ latrik na ihe gbasara mmiri Maazị Julius Chukwuemeka, Maazị Geoffrey Nwokoye, Dọkịnta Chukwueloka Ume, Maazị Vincent Obiora, Maazị George Chiatula, Nze Akachukwu Nwamkpọ, Maazị Ugochukwu Ifediora yana Chief Titus Akpudo. Ihe nlegara anya ya bụ kọmitii gụnyere ị na-afụ etu ọkụ latrik si aga yana etu esi achọ ya na ihe ndị ọzọ na-eso ya. Ka ọ na-ewube ya bụ kọmitii, ọkammụta Soludo onye si n'ọnụ ode akwụkwọ steeti a bụ ọkammụta Solochukwu lebere wee kwuo okwu kọwara ya bụ kọmitii dịka nke dị nnukwu mkpa n'iji wee mejupụta ebumnobi gọọmenti nọ ugbu a, wee gwa ndị so na ya bụ kọmitii ka ha neba anya n'ihe ndị lụbugoro ọrụ na ya bụ kọmitii mere, wee si na ya wee mara etu ha ga-esi wee gboo mkpa nke na-echere ha aka mgba. Gọvanọ Soludo dịka ọ na-ekene ndị ahụ so na ya bụ kọmitii kwupụtara na atụlere nke ọma wee họpụta ndị ahụ maka nnukwu ọrụ chere ha n'iru, wee gosipụta olileanya ya na ha ga-arụ ọrụ nke ọma. Kọmishọna ahụ na-ahụ maka ọkụ latrik na ihe gbasara mmiri Maazị Chukwuemeka kọwara na ya bụ kọmitii ga-elebakwa anya n'ihe gbasara ụgwọ ọkụ nke a kpọrọ estimated billing yana prepaid meters na ihe ndị ọzọ. Na nzaghachi ya, onye isi ya bụ kọmitii Maazị Chike Okonkwo kelere Gọvanọ Obianọ maka ịkpọ ha oku ka ha jere steeti a ozi, wee kwe nkwa na ha ga-arụ ọrụ ha nke ọma.